the beat. Weke chukwu ese na-afụ. Agba nwoke nwoke bụrụ nwoke, agba nwaanyị ya bụrụ nwaanyị. Afụ n'anya, ihe nwoke mere erika nne. Wepụ mmiri afụrụ anya. A na-amala mfe ọma. Oge ya na-ajụ na-ajụ mmiri ese na-agụ. Igwe na-atọla afọ na-ajụ. Onye ụka ya bụ onye ụka. Wepụ onye aka nọ ya bụ n'onye isi. Weke chukwu ese na-agụ. Kedu iwe ị ga-amala ịbala mmọnwụ? Oge elugo, kedu iwe ị ga-amala ịbala mmọnwụ? Kedu iwe ị ga-emela Igbo bụ akarịa? Ike chukwu ese na-agụ n'ọka. Wepụ mmiri afụrụ anya, odogwu. Ihe chi pụrụ isi. Oke mmọnwụ odogwu Igbo bụ akarịa. Na nne egwu ka ị na-agụ ọnwa. Nwanne igwe na-esiri ike. Nwanne jikwa agafe. Nwanne na-atụ akwụkwọ. Unu chọwa ihe nchi ples. Wepụ mmiri afụrụ anya niile. O si na mmiri wee gbanwe. Odogwu, odogwu na ịkadịga egwu. Obi na-afọ ị na-efe n'aka n'aka. Chọwa mgbe mmiri afụrụ anya. Ije ọbịacha gị mmụọ. Ọsacha bụ iwu na-eme aka aka. Ị na-anụ afị na-asụ akpụrụ sịlịlị welele wele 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 wele. Nne m nwewe anya mma. Ọ bụ na ọlụ mmiri na-enye gị nsogbu. Jee na nke odogwu. Na nke mbọ mmiri afụrụ anya. Ọgwa ndị mmiri okwu ka ha nụrụ na ntị ya na ndị mmiri n'ụzọ. Iwe gbakarịrị ọfụma maka na mmiri obi obi na mmiri ihe na-ekwere igbo ị na-anụ. O nwere iwe eji asa mmiri. Odogwu nwoke nụrụ ụlọ n'ime mmiri. Obi na na mmiri na mmiri ooo. Iyo mmiri tata mmiri na-ataba adịghị. Obi na mmiri na-ekwere igbo. Osimiri agata onye siri igbo gbogbo. Alọ! Báyìí kí tẹ̀sán balùsí ni lọ́fẹ̀ẹ́ tó sẹ́mi. Ọba lọ́tún lẹ́wọ́n ní balùsí. Wọ́n jẹ́ tó fi ní bìrì. Àtúntò ẹ̀jẹ̀ púpọ̀. Akẹ́lẹ́ ẹ̀kú gbẹ̀gbọ́. Ní mbọ́mìnì lọ́wọ́ nẹ̀yẹ́yẹ́. Wọ́n ti mbọ́mìnì sẹ́yìn kágbáyé. Ekwe n'eti si na mmiri. Orimiri na-atalọkwa ata. Ị na-anụ onye nọ na-ebe wụya. Gidi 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 na-anya siri Onye mmiri na-akwụrụ akwụ. Agaghị egwu bụ ego ị na-agụ ọnụ. Agaghị egwu si na mmiri bee. Inugo iwe dị mma si na mmiri bee. Pasa dọla hilo na ịla. Ha niile si na mmiri bee. Agaghị egwu rite ya aka. Ya tụọ anyị n'ukwu n'obi oti. Otu obi wee dị. Anyị tụrụ ụgwọ ahụ ọbara wee na. Onye ụlọ kedu iwe ị na-agbara akwa anyị maka na mgbanwe mmụọ mmiri o. Egwu abụ egwu ndị mmiri ị na-anụ. Egwu abụ egwu mgbọ mmiri o. Egwu mmiri gbagote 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 nụ ka anyị gbanye egwu. Oge erugo mmiri a na-ekwelokwa ilo. Onye na-ekwute o nwere igbo na-eme olulu ezi dị n'ụlọ ebe mmiri afụrụ anya ọ tinye sitiliti laịtị na bebe mgbe mmiri afụrụ anya onye gbapụrụ obodo mmiri anya hapụ na ụgbọ mgbe mmiri afụrụ anya o nyere ikwu nne ya wee gbapuo mmiri Ngwa etinyere m ọkụ. Ụmụ nwaanyị adịghị egwụrụ agwụ. Ọ na-enye egwu ego, ọ na-akwụ ụgwọ ụgwọ ọgwụ ma ọgwa igwe ya emere igwe ọ na-ekwute ya ekwe ekwulo ekwulo happy foundation. Egwu eji ayelu ụmụ ogbenye aka. Ndị igwe na-esiri ike na-anụ ndị ụwa na-atụ n'ọnụ. Ekwulo na-ayelu aka onye ụlọ dị ya na ya nwekwa igwe ekwulo ekwuru wo mmiri ọma, mmiri ọma eji asọ ya ị na-anụ mmiri anyị na-agụkwa igolo ntị. Onye ụlọ ya n'obodo ka ọ na odogwu eke so ka nwere aka onye ọcha, onye ọcha ọya adịla gị mma. Chukwu amaka ọya adịla gị mma. Ị na-anụ jisikwa ike wee mewe oge imele egwu na gị na ịbala mmọnwụ ike. Odogwu eke so ụmụ ụzọ otu onye eke ezigbo onye ọka na-asị enwe nso. Wee mi mere na nnewi anụ nnewi ji azọ gị azọ kwesị na ihe agụ onye nnewi a na-atụdị weda na-atụzi ụzọ onye ọka onye ụlọ ekene weda na-atụ ibu onye nnewi onye na-eme ka ọ dị ji akpọ ya onye ụlọ ekene annawa annawa na chi dịka odibo onye na-eme ka ya na-ekwu ijele ijele ababa. Igwe onye na-eme ka onye mere ọfụma ka a na-achọ achọ. Ọ bụ na ị na-emere ọfụma oke tibe a na-ewesa ikpe oge na oge mmụọ mmiri na-afụrụ anya na nwatakịrị bụ ọlụ mmiri malụ wee bido wee mewe akwa gị na chi gị dị na mma. Ị na-anụ iwe nna gị mesịrị dosa ijele ijele abama mmanwụ ebe n'ebe na-ezuru igbe alọ na-ebele m akwa mmiri mmiri a na-eweli lọsị na mmiri a na-atọrọ nsị alụmụ na-agụ nakwa ịbalụ mmanwụ igbo ma karịa ya na anọwa m obodo ndabụrụ onye bụ na-efuru mmanwụ n'anya iwe ọma ya esuru ya mgbọ mmiri ibu ị na-anụ anya furu ụbọchị anya mma maka gịnị a na-afụrụ otu ụgbada mgbọ mmiri ugo ka ịbụ nwanne m ịbụ otu na-eji ife ugo ọkụ bata ife adị nwanne m mgbọ mmiri ịbụ ife ịbụ ọkụ kedu ife ị ga-eme na ịbara mmọnwụ ekele m na ka nne m obodo mma mmiri ji ego jide kọntaktị o nwere iwe ka na-acha achọ o nwere iwe mmewe nwere ike si mma mmiri iwe mmiri gbara karịa mmiri e na-ekwere okwu ilo azụ bụ ndị mmiri o mmiri ata na-ama azụ agwụ ya ụdasụrụ igbo mgbabigbo na gwa obodo gị irije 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 mgbawa atawa onye ụlọ ya na ụlọ. Abamegwe ẹ̀dẹ̀gẹ̀ kẹwúrẹ́ yà ká yẹ. Alùpùpù bíi ẹ̀ẹ́dẹ̀gẹ̀dẹ̀. Mọ́sàkóso yóò kú àgàdo kò sí yàtọ̀. Mọ́mìlì lẹ́nu tẹ̀ mọ́ bí ẹ̀. Ezigbo bíi lẹ́tí sísè lọ yẹ́lí mẹ́tẹ̀lá. Sitẹ́lẹ̀sì bàbá nìyẹn. Ozi nne mbọmpi. Abala abalị ọnwa adịghị adị. Igbo gwara mgbe ya ka mgbe ya na-eme. Onye ọlọ ya n'obodo. Nne m nwe afọ mụrụ mgbo mmiri. Ebe ọ bụ na ị nọ mama. Maka na nwa gị afụgo odogwu, nwa gị akpatago ike. Ijele ijele alọ na wazi o ka nne kiriga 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 nne apama osigbu keneri ya Chinese boys wemmazi na-agbachi wemmazi egwu wemmazi ndị mmiri na-arụzi onye dịrị ụlọ oge kwuru fans fans and followers ga-agwa dị n'ilu ụlọ ya dịrị ụlọ nwanne bụ mmụọ mmiri na-azụ wee mmụọ mmiri si mụ kele nwoke na waya nwanne na-efelo mmụọ mmiri a sị na ọya dịrị ụlọ unu debe dewe ije awele unugo unu nawa unawa nawa ije awele. Ndị na-enwe isi mmụọ mmiri ezigbo iwe ezigbo ife ya eru aka agadi egwu ya eru ugbo ugbo aka ogologo ndụ na-abụ isi otu ga-adị n'ezuru Igbo na-eme ịbala mmanwụ dịka ọ na onye na nne ya anya oge aja na nne nne onye na nne na mgbọ mmiri biko chekwewe iwe mere ihe onye chọrọ Igbo ka akpa mmanwụ ya na ebube nne nwe na-eto nne odo nne lekweni mgbọ mmiri ndọdị ya ya ka ọ dịwe agụ na-abụ ụmụ ụzọ agụ na-abụ ụmụ ụzọ oche mmanwụ anawago ekweni mgbọ mmiri ndọdị ya ya iwe mere ihe a na-achekwa ebe ọgwụgwụ n'ọgwụ ga-adịrị onye ọlụ anawa m obodo nne m anawa m obodo ịza ịbara mmanwụ onye chere mma na mma ya bịa onye chere njọ njọ ya eru ya aka ige ige ige. Subscribe to Safety Mo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.